Watching the night.
iche ndụ amara ife anyị ga-emechi ka anyị biri be ndụ ebu m eze ego na ebi abụ m anya becheman onye ọma uwe eze okele ụmụ ibe ekenekwa m ụnụ ndị ndozi ọdịnala Igbo nwanne ụnụ nwoke na nsọ ekene ụnụ anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo ndị agha bụ na anyị nwee isi kwuo anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo anyị nwawo ndị kwere n'ihe otu kwuru anyị sị na ọ ga-adịrị na mma ụmụ ibe bụ ndị kwere n'ihe otu kwuru ndị ndozi ọdịnala Igbo enwere ihe nji wee tinye egwu a ihe mere nji wee tinye egwu a bụ na achọrọ m ihe ọ bụla anyị na-ekwu ebe a ka ọ na-aba ndị be anyị na ntị maka a na-ekwu ya otu a ịma na akọsị akụkọ atụpụ nkịta egosi ihe akọrọ ọ dịka atụpụ nkịta akọrọ egosi ọrịa akịtụrụ ya mbọ anyị na-agwa ha na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo anyị ga na-egosikwa ha ihe mere o ji wee were eziokwu anyị ji wee tinyere ụlọ egwu a ihe anyị ji wee tinyere ndị be anyị egwu a bụ na e nwere ha na-anụ akụkọ magonu anyị pụrụ n'ụzọ ọnwụ na ige ntị o nwere egwu Oliver Digo gwụrụ bụ n'ụwa abaja n'ụwa ụwa abaja enwere ike ịghọta ihe egwu ahụ ọ sị gị People's Club gwa m ife anyị ga-eme echi ọ sị ya ka anyị biribe ndụ ebisie ndụ because nwanne inwegodi nsogbu ị ga-ebu ụzọ crush ya dị nsogbu before ị chọrọ solution gị bigodi gị kwụsị dị nsogbu stop it bie dị nsogbu first before ị chọwazi ihe ị ga-eme echi ị ga-emenyugodi dị ọkụ off the light first before ị mara ihe ị ga-egi na asị gị tụpụrụ nkịta ọkpụkpụ gosi ihe na ndị mmụọ hapụzi na ndị mmụọ ga-eje ọ ihe ọ na-achọ ịgwa gị Oliver Digo abụrụ onye nkịtị Oliver abụrụ onye nkịtị ọ sị gị ka gee ntị ọfụma ịchọ ije were dị egwu gbọgharịkwa ya bak ọ sị gị gwa m ife anyị ga-eme echi because ndị People's Club na-ama ha ndị ha People's Club officials ndị people iwọchi ya na the whole name ọ kpọrọ ihe ha na-arụ and they go and verify each one of them ọ kpọrọ afọ ọ kpọrọ ihe ọ na-arụ go and do your own verification maọbụ eziokwu maọbụ asị People's Club ka m na-ekwu ọ bụrụ maka ndị ọgịrịga wara na nwa na ekwu maka People's Club ndị ọ kpọrọ afọ ebe ahụ gaa cheki dia track record each one of them ịgbara ọja na-akpọ BCS nwa ịmaghị ezi okpoko n'ọba na okpoko fọdịchọ ịmaghị onye ọ bụ so go and verify abụrụ nke abụrụ akụkọ ndị ya abụrụ akụkọ ndị mmanya ịghọtara so because of na anyị nwa jọsụrụ na anyị laikiri ihe na-atọ ụtọ mana ya ma na ya atọ ụtọ na-egbu egbu ọwụ because na Oliver na-agụ egwu Oliver na-agụ egwu ndị mmadụ a na-asị ọ na-eme ụmụazị nwanne Oliver na-akpọ ndị papa afa ihe ọ na-akpọ ụmụazị ihe ahụ ihe ahụ ndị papa bụ datịrị ndị papa bụ Oliver bụ ndụmọdụ ka ọ na-adụ onye ahụ anaghị eti egwu ndụmọdụ ka ọ na-adụ ị ga-okwu ya ọfụma mana ọ na-adụ ndụmọdụ ka ọ na-adụ ọ sị gị gwa m ife anyị ga-eme echi ekwentị
okwuo m n'uche okwuo m n'ọnụ amamụma egwu ahụ ga-eje go and listen to it gaa ga-eje egwu m dị ka mmiri oyi pụtara ṅụọ ndụmọdụ bụ ife njebi ụwa na ọ bụ nle gee ya ọfụma ọfụma efu na ndụmọdụ ka demand na-adụ egwu ya niile ọ sị gị bie the problems shut it down, shut the problem down. This is your fantasy si na-egbu gị, shut all the fantasy down. Then ka ị jụbazie ihe ị ga-eme echi, kedu ihe ị ga-eji disi because that thing will chi echi will chi, you got to go shut this down. Then ị jụbazie ihe ị ga-eme echi, ke ihe ị ga-eme dị chi, kedu ihe ị ga-eme dị echi? Mba, ị hapụ nna moto na-agba agba isi na gbanyegoro dị moto na stop this car first, stop all the car, then ikwubezie a ga-eje ma aga-ana kwụsịgoro the motor, but that moving car stop it first, stop all the moving car first. Ajụbazie ma ya ga continue ma ya ga kwụsị na mbịakwara gata ihe na-ekwu ụmụ ibe. So ọwụ na ige ntị ifu ihe m tinyere na Facebook, ihe a m dere dị nwanne unu akọzina akụkọ disi eji mee ndị Igbo nka eji mee ndị Igbo nka. Nna nwanne, you don't have solution to your problem. Inweghị ịghọtara. Ọwụ na ọkụ na-agba na ya adị unu apụta ebe ahụ na-asha ụtụ in Jesus name this fire will off in this bla bla bla. Nwanne ọwụ na ije ya gbata mmiri gbanyụọ disi ọkụ ha ga-agbagide gbagide gbagide gbachaa the whole places, gbalie everything into ashes. You got that? Because you nweghị any solution to off the fire. Ihe m ji wee use wa Amadioha as a symbol bụ na life is a creation. You got to go. Life itself is a creation, and this creation nwere element moving in them. You don't understand them. Ihe ma will consume to buy telephone, buy car, buy this, buy that. Onwere nke maka ha si arụ ọrụ. You buy generator, buy everything. The same way your problem goes, the same way generator na-arụ ọrụ na generator ma overheat ka ihe na-eme kwa ịgbanyụ ya. Ịgbanyụ ya o mebisie. Moto gị ma overheat ka ihe na-eme ịgbanyụ ya. Ịgbanyụ di moto ọkụ engine orie gị ezigbo ego. You got to go. So ịgụọ ihe ahụ m dere ebe a, the consequences of your problem in ala Igbo is simple, that you don't have a law, you lost the law, you throw it away, and the repercussion of throwing away a sacred law is what you have as a problem. Nwanne ihe ahụ jọsụ ahụ ụfụ bụ ihe ọjọọ give birth to ahụ ụfụ, because ị na-afụ ụfụ ịmaghị ebe ị na-eje mmadụ ịfụ ụfụ ihe ahụ ịfụ ụfụ blindness. Ịghọtago? You accumulate yourself with useless ambitions, useless fantasies, useless love, useless whatever. At the end of the day, the consequences of all these things, man, you want a simple law that guides you. How can't you cry away? Can you hear me gaghị ebe akwa if you don't have rules and regulation that move your life? You don't have a rules. You have any education that put you up to profession. You don't have. Because ị gaa na university na be anyị gasịa university, kedu job security gosi na ịgụsịa dị akwụkwọ you will go to work. Ndị nwere school ọha nwe the job, ọha nwe the companies. Then build the school so that if you come out the school you work in their company. Ka onye nwe the school nke na buy who owns it? That is school, because school for profession ịmara ihe na-akọ. School for profession enwere ọrụ ị nwere ndị a na-arụ na dati gosi ya dị akwụkwọ pụta ha arụba dị enwere job create, then ebe a ga-arụkwa n'ọrụ where na nke onye there is no moral value, nothing. And ị na-ebe akwa na ihe na-esiri gị ike, kedu ihe na based on what value?
this your justification of ihe isi ike si ebe ka isi nweta, where do you get it from? This is your justification of ihe isi ike, where did you classify it? Ka ebe measure ya, ka ihe iji measure the thing, ka ihe iji measure ya na ị na-ata ahụhụ na ihe na-etiri ike, ka iji measure ya. How did you measure it? Amakwa m ka isi measure ya. It also say that they are treating you bad. Who is that? I want to know. Onye bicha who treating you bad? Ibute ite ofe, i were rice ga ya n'ime, ị na-esi rice a na-eti, hey egbuo mo ata mo, ije na palọ gị gba TV, rice a na-eti n'ite, rice tigide ike egwu ya ọ dissolve, iburi ọpụta, iburi erie, ịba n'ime ahịa, igoro ewu dị ndụ ọkụkọ, iru na ya adịghị, ikwe ya mma na akpịrị, oke tie kwa onyụọ anya, igbuo ya irie taa. Iburu ewu, iburu na ya adịghị, ịghaghị ya mma na akpịrị, ewu etie mma, gịnị ka m mere onye a mma, igbuo irie ịnyụọ na nsị. Ihe siere gị ike, ịpụta ibebe akwa, ịma ha nọ exactly the same thing rice na beans na-eme, ewu na ọkụkọ na-eme, nọ ya ka ị na-eme. So o nwere onye ga-aka ya for you, as long as na ewu ahụ enweghị anything o nwere ike iji wee defend ya onwe ya mgbe ị ga-abịa ka o chebiri gị, ị ga-eri ya. As long as na ọkụkọ enweghị anything o nwere ọ ga-eme ịbịaba o were chere gị n'iro, ị ga-eri ya. So ndị ma bụrụ mmadụ, as long as na enweghị anything that give your children higher mind over those other people, ha ga-eri ha nwanne ma ịchọrọ, that is absolute truth. So Amadioha told you that this law I gave to you, you leave it, the enemy will come and they will take this place. And any day you change your way, I am the sun, I rise in the morning, I fall at night, I will rise again. There is nobody on this earth I make special. No. People only make themselves special by what they know. Once they know me, they will make themselves special through the knowledge I give them, because I live inside them. So the law you abandoned, that is the same, because mmiri ahụ ị na-egwu ga-erikwe gị ma ọ bụrụ na ị stop ife dị aka. Ịkwụsị ife dị plen, kwụsị njin aha n'elu nwanne, ka the plen ga-esi enweta onwe ya na next time isi ya rie enu ọjụ. Plen aha na-aga n'elu nwa anwa agbanyụọ dị njin, ka oge ihe ọ ga-eme ya dị next time efu plen na-agba ọsọ. So by nwanne moto na-agba ọsọ, isi na moto na-agba ọsọ wụpụ, ụdịka ihe ga-eme gị, akwa anyị na-ebe is just a joke. You are just a joke. Nwanne, you are joking. Ibidobehe. Your children, future children will be excavated. Your children will be excavated. You never started. Nwanne, go and watch, ya animal movie. Go and watch them. Go watch animal movie. A ga-eri gị ganni because you are nobody. They will eat you like food. You are nobody, absolutely nobody, and a ga-eri gị like food. They will chop you, you die and go, because just like a Sunday, reprove yourself so that somebody else cannot reprove you. Ndị Igbo na-akpọ ya ịma njakịrị osisi eji aka ọnụ. Nwanne, build onwe gị like a dike so that somebody else will know. Asị na ikenga emere dedrozi ire ewere ekpọrọ nkụ. Ikenga adịghị ire ewere ekpọrọ nkụ. Going anywhere to talk nonsense, nwanne, you are just fooling yourself. Not even nothing. You just need deceive onwe gị na just because your brain is not working properly. Enwere onye nwe ụwa. There is nobody who on this earth. Enwere onye ọbụ. Only America on it. Enwere onye nwe ụwa. Not America, not Europe, not even Chinko.
you can rise tomorrow and above them. Ọ bụrụ na agwa ndị Europe na China will rise above them, they will believe. Ịgwa ndị ancient ancestors of the Igbos that nwa bekee nwa ngwọrọ will come and rise them, ha ga-ekwe? They can't believe it. But today ị na-agbara ha odibo na-aracha ha hotel. Yes, today China na art ninja, ndị Europe ana ebe akwa, even North Korea na Iran ọkwa America abasịa na mba ha na ọwa ya. Iran na strike ya gbarisie their camp. Enwere ha mee ke nwoke kwuchara okwu na TV, enwere ihe o mere ndị Iran. That's to show you that nwanne just ọ bụrụ na a na-ekwu okwu because anaghị ekwu ọnụ efu ekwu. Ihe na-ewe m iwe ebere m na-emere ndị isi ojii bụ na these people nwanne iwu food but ị nwere ike mara adịghị m sure na ịma look at yourself in the mirror very well and weta ewu ọbụta ọkụkọ debe na ọkụkọ gị, compare them with your life. If your life is not, ọ bụrụ na enwere ihe ị na-eme ị mara ihe karịa ndị a gị na deal with, weta ọkụkọ ahụ compare gị na ya, because at any moment in time your life will just go like them. Si na m gwara gị weta ọkụkọ ma ọ bụ ewu, compare them with your life, the same situation ha nọ ka ị nọ. Nna m ga-eziokwu iche na ọwụ Igbo governor sadis Igbo nwanne, ị nweghị option than to build a heavy strong governor. You don't have any option. That is your only solution. That is your only solution, to build a strong governor. Simple as ABCD. Stop talking nonsense. Jim Nurupo, get away from here. You mara ihe you got to go see na m gwara gị ị nweghị because iwe ụmụazị ị na-asa ahụ n'afọ mara ihe a na-akọ chena ebe a na-egwu egwu. People are not joking here. Ndị mmadụ anaghị egwu egwu here nwanne. You got kedu onye nyere ndị military certificate? Who give them certificate to become abịa na village una asị chief agaghị awụzi chief ebe achụpụ ya? Onye nye ha certificate? Ka onye nyere ha dị certificate ị na-achụkwa nwoke ajụjụ. Kedu onye nyere ha ikikere? America nọkọta ha agaghị Iran kpokọrọ ihe ha chọrọ. Ka onye nyere ha ikikere? United Nations. Ka onye nyere United Nations ikikere? Onye nyere ikikere? A na-akwa gị sọntịrị na-etuzugharị chera na-akọ nwanne abịa ha ebe ya ịkọ akụkọ. This world abụrụ ebe a na-egwu egwu. Ịghọtara ebe a wụ refining ya ọkwa generator bụ ihe ahụ refining plant. Ihe ahụ power plant. Earth power plant ebe a na refine ihe mebiri emebi. Dustbin ebe a na refine ihe mebiri. Refining machine dị n'afọ ya. So ọ bụrụ na ị reprove yourself, eti gị na machine saa gị, machine asa gị, ma ịsa gị onwe gị ahụ nwanne mmụnụ akpọ nwanne gị nwoke nke karịrị gị ike, ha ejide gị maburu gị tụọ n'ala yipụta gị akwa saa gị ahụ by force. Onwe onye omego ndị ọrụ n'ime ndị anyị. O mere mgbe m pere mpe, enwere mgbe egotere m akwa nika mpa egotere m na Gabon tọgụ eji agba bọọlụ. So eyigide m tọgụ a ihe tọgụ a more than 3 months asị m yipụta tọgụ nwanne ntị ọnwụ. Tọgụ egotere ọ dị yelo mgbe ọ acha yelo ka egotere ọ dacha yelo. Tọgụ achọ tọọ na-ejizi ka unyi asị m yipụta tọgụ nsị kwedebe tọgụ ka anụ enwe m ike ibute nwanne. Ndị a degide m gwọ ndị degide m lahụ ụra na-ehifie ha maburu m tie naanị wepụ yipụta m tọgụ a sadị tọgụ a mmiri by force. Anya efo m before mmadụ ihe na-emenụ afọ ozi m tọgụ ịghọtara asadị tọgụ mmiri njirikwere tọgụ egere nwanne iyipụtere tọgụ a wụrụ okwu. Ịghọtara alaikere m dị tọgụ too much that enwe m ike ibute. Same thing na-eme gị. All those things ị na-akpọ something good for you, that are the thing killing you. Because tọgụ aha na-ata m kwarịkwata n'ugwu asị m nyipụta m jụ. Kwarịkwata na-ata m na tọgụ a asị m nyipụta ọgụ ajụ m. Nwanne yipụ the slippers and the clothes, that is the akwarịkwata ya n'ime. Yipụ the clothes and the yipụ the slippers and the clothes, akwarịkwata nọ ya. Onye na-ata ịkwarịkwata ese gaghị eyipụ ya. Ịlaikiri dị akwa akwa ahụ iyi kwa chinchi nọ ya n'ime. Ị na-afụ ya don't you see? Ịmụ ha na chinchi nọ ya n'ime.
bie dị ndụ nwanne, bie dị ndụ, bie dị ndụ. Nwere ihe ga-eme, yipụ the chew, nwere ihe ga-eme, yipụ the cloth, nwere ihe ga-eme, nothing will happen. Yipụ ya, change ye new cloth. Ndị Igbo na-asị gị kwụba aka gị ọtọ nwanne, kwụba aka gị ọtọ, kwụba aka gị ọtọ. Ndị Igbo sị kwụba aka gị ọtọ nwanne. Ndị Igbo nwere 36 alphabet with reason. With reason ha ji nwee 36 alphabet, akara aka 36 alphabet. Ndị Igbo gwara gị ịghọtago. So yipụ dị akwa nwanne, yipụ dị akwa. Ihe ọbụla na-ebutere gị pains in your life, onye nwa ochinchi nọ ya n'ime, yipụ ya. Chinchi nọ dị akwa n'ime. Something mere ndị Igbo ji ata afra Nigeria. There is something cause ya. Ndị Igbo ata, just go and read the history of Nigeria. Ndị Igbo ọwụ na enwere something butere ndị Igbo afụfụ in Nigeria, that means Amadioha achọghị datin, yipụ dị akwa. Nna gbaga eziokwu nwanne, ihe agha mere ntinye ndị Igbo n'ohu na Nigeria, according to you people said, because isi na enwere na they are killing you. Kedu ihe mere ha ji gbuo gị? Why? So if that thing enwere something mere ha ji gbuo gị, then yipụ dị akwa. Your ancestor achọghị ya, because that thing chọrọ idufu ga-edufu. That's why I can stop it, then hurt it. Mmadụ anaghị ebu nna ya ụzọ amụdị ọbara. A sị na onye nna ya dị iri oji na-eji okwu agbawa ụzọ. Ịghọtago? Ọ bụrụ na all those things you are doing ever since, taking your life, strangling you to death, iwe onye iberibe. If you don't remove the cloth, you are a madman. Because isi adịrọ gị mma. How can you na-eti aka n'ọkụ, ọkụ agbaghị, keep on tiring n'aka n'ọkụ, ọkụ a na-agbaghị, keep on tiring? Here we iberibe, ọ bụrụ consistency. Consistency with knowledge. Ọ bụrụ iti aka n'ọkụ gbaa gị, ịkacha ntị na-eti. Igbo was the fastest growing economy on this earth. Ke ihe mere the economy? What happened? Ị na-aṅụ mmanụ, you want oil, ị chọrọ mmanụ. Amadioha know that mana mmanụ aha bụ blood fluid. Amadioha bụ that, do you know? Ịmana mmanụ aha mere mbuze ji eme n'ala Igbo. Ịmana mmanụ a na-aṅụ all the way from those places mere mbuze ji eme n'ala Igbo, ịmaghị? And you want to follow them na-amị mmanụ ka mbuze na-eme na be nna gị. Ndị Igbo nwere ihe a na-akpọ umeala. Ume bụ datin mmanụ aha, crude oil wu ume. Ọ ya wu ume, ya wu ume. Then umeji bụ when the oxygen and water mix together. Ọwụrụ umeji. You got to go. Then this umeji ya now, ịma ihe ga-eme leta, ọ ga-ere. Because mgbe aha the water and oxygen meet or produce ya na-akpọ oxidization. Ji ahụ ebido rebe before ịmara ihe na-eme. Because mgbe ahụ ị na-aṅụpụ dị mmanụ, mmiri should come and replace the mmanụ. Because the land need the liquid to function. So emepụ the mmanụ, mmiri replace the oil. All the oil ji, that crude oil ji dị anị. Once emepụrụ ume ahụ, mmiri abata. Once mmiri batara, obido orire. Orire ahụ disintegration ahụ ọ na-eme from inside mbuze. Because all that mmanụ jie, oya ji anị ahụ. Oya ume ji ahụ ji anị. Ije mepụ dị mmanụ, mmiri abata. Once mmiri batara, o mix ya with oxygen. Na nwanne go to laboratory and this thing na-agba gị ka cheke ọ pụọ. Once that thing pụrụ there, mbuze ebido. You got to go. Verify, go and verify. Anyị nwa na onwe anyị ndị ndozi ọdịnala ga-akwụsịnwu mbize n'ala Igbo. You got to go. Anyị ga-akwụsịnwu mbize because ọ bụrụ na English akwụghị m ihe mkwuru bawo umeji ekwuru kwa oyibo. Nwere ike for you ịmaghị n'ihe umeji. You don't know what it is. Nwere ike ịmaghị. Mana ịma na that this thing na-agwa gị na bụ ihe ka ọsụrụ mbuze na be nna gị. Ị chọrọ ịṅụ mmanụ 3.5 million because of mmanụ ahụ and counting till today. You are still losing. Ị chọrọ mmanụ ahụ ga-eri isi gị gaghị enweta ya. Because Amadioha sị gị the law of the land I created because of this life I made. Akọ, uche, echiche, akọ. Amadioha bụ akọ.
self generated god, then transmit eto uche, uche wee bụrụ akpa onye ọbụla nyara nke ya, then ịchọzikwe i produce your own will, ya bụ echiche. That means ị ga-ebidokwe n'isi mekwe ihe ha Amadioha mere na mbụ wee nwee ike iwe free man. Ọwụ na ọwụghị ya, ịba n'echiche nwanne nke ịtọ atọgo ọkpụkpụ anya abago n'oru, ọrụ abago. Nke ịtọ atọgo ọkpụkpụ anya baa na n'ọrụ, nke ịtọ atọgo ọkpụkpụ anya baa na n'ọrụ, nke ịtọ atọgo ịda na ichere echiche chepụta mmadụ, ọ na ichere echiche tọ n'ime echiche. That is where amoosu comes in, because amoosu is dealing with the chemical. ịghọtago? Ha nwa bụ ihe na-arụ ụwa. Ndị ọjọọ bịa ha ana, ha abanye purify ya. Mgbe ha ga-purify gị, ị na-eti mkpu na-ebe akwa, nwanne ọkwa na ịba ka a na-agwọ gị. Nwere ịba ka ha na-agwọ gị. They are just treating you as a sick man. Iwe sick man, ị na-aya ọya, ha na-agwọ gị ọrịa. ịghọtago? N'ala Igbo a na-enwe ekwentị mgbe ndị ochie, but normally now enwere siri doctor, nwee nurse, nwee pharmacist. All those things will just all those Igbo cosmology ka ha tiri in practice. Gịnị bụ aka ọrụ doctor n'ụlọ ọgwụ? Ọkwa onye ahụ adịghị oje ọgwụ ọrịa. Ịma ihe ha na-eme wee nweta dị ọgwụ eji agwọ ọrịa. How do they get these medicines for treatment? Ha na-ewere organ mmadụ wee replace onye ọzọ organ ya nwụrụ anwụ, eme organ transplant ama ha na-akpa ya organ. Ị nwere ike for you, ọ dị gị common, eme heart transplant, ọ dị gị common, mana obi mmadụ bụ datịrị, ọ bụrụ obi ndị, ọ bụrụ enwere werecha obi ezizi ahụ ma obi ewu ti mmadụ. Ka these people wee megide ruo na this level. Iwatch ya the symbol of medicine, ọkwa agwọ poisonous with two head. The same poison nwere the same good side. Agwọ intertwining snake, ọ symbol of medicine. Agwọ wụ symbol of ekwensu according to you people na Bible. Snake wụ nke bịakwutere Eve na ọ bụ snake bụ dat na ọ bụ ya bụ ekwensu bịakwutere Eve na garden. How come the Islam snake ga ji wee mezie symbol of hospital to kill? How come? Nwanne kwere na ịka bụ ụmụazị na ịka na asa arụ n'afọ likewise onye ọbụla ma mụ nwa m onye niile. Ịghọtago? But we shall seek the light, we shall seek knowledge, and we shall have them. Ịchọkwa na isi ike ma ịchọghị isi ike for you. For me, I seek knowledge, I seek a better land, I seek a better future. Amadioha remains my God, nothing more, nothing else. And I shall live in that accord, that knowledge that create in the beginning, self-created God I want to be like. Yes. Self-made. Yes. So ebigo mu dị ndụ ahụ, I have shut it down. That nonsense life tinyere anyị na rubbish nonsense direction. I have removed the cloth. Now I wear a new cloth. Ihe m ji na agba ezi igwe ka m ji na Amadioha ezi igwe. Ọ ihe m ji. Ọ bụrụzi those nonsense useless cloth. Ọ bụrụ ya ka anyị need. Ihe anyị need a future with a bright. Nwanne m inweghị anything strong, a political strong structure n'ala Igbo. Nwanne forget it. Nothing will ever good, because that is the structure. You must have a structure. You don't work in isolation. It doesn't work that way. It does not work. Ụmụazị ghọtara ihe na-akọ. Ọ dị ka maybe ọ na-adịghị common because your brain etoghị ogo, your brain dị short. Ọ dịghị ka those places ndị esighị ike, Nigerian government is not strong. Maybe you think so. Maybe na-echi na-echerie. You think so. That's why you are just fighting an institution. Ọ dịghị ka ọ ga-work. Ọ dịghị ka ọ ga-work. Ọ dịghị ka ọ ga-work. Ajụzie gị kedu kwenu ndị na fight na who are they? Kedu onye na fight?
system bụ empty institution because somebody created the institution then live it like a company. Mmadụ create a company, workers, once you have good curriculum you go there and look for work, they will employ you. It's as simple as that. Imewe ọfụma, the company owner will make you a director of the company or consultant or whatever you have rank in that company. Simple as ABCD. But if you go to the company and work bad and try to hijack the company, nwanne enwere ike atụọ gị nga life imprisonment because ihe ị chọrọ ime impersonate and they nweghị power to destroy the company and they want to destroy it without having the power. Nwanne ị nwere ike gaghị afụzi enigwe anya because ndị ahụ ị chọrọ destroy their company ka ga ike nwe. You got to go. So amamihe bụ ihe ji kee ụwa. Ịghọtago? Ndị Igbo nwere amamihe, nwee ihe bụ ihe efu. Ịghọtago? Nwee ihe ọma, nwee ihe ọjọọ, bịa nwezie afụfụ. Ịghọtago? Bịa nwezikwe n'ọzụzụ, bịa nwezie ọmụmụ, bife ekwube eziokwu ịkụsa rụgharịa. Ịghọtara? Ọwụ na ị gaghị through the same point life ji wee create nwanne nwere ebe ị na-eje. It's as simple as that. So the efe anyị ejipụgo the efe, the old cloth is being removed and they wear a new cloth and the new cloth is foundation that this land function based on law and principle and thereby ka iso and the Amadioha is the foundation. Amaghị m nke Amadioha a na-ekwu ma ọ nwere ebe no ọ bụrụ nke ahụ ka anyị na-ekwu. Nke anyị na-ekwu okwu ya bụ the creation itself, the world power, not in the not an Igbo God, all the everywhere that the same because it's all in one. Anyị akarịgo mmadụ ịpụta na agba anyị nonsense mara m ihe ha na-akọ. Enwere one different God n'ugwu Hausa, nwere different God na Yoruba, nwere different God na America. Ọ bụ eziokwu. You are just using languages to compare creation. But that work that way. In English is God, in Spanish a na-akpọ ya Dios, in French a na-akpọ ya Deu, in Latin Deu. You got to go Greek nwere nke ha, all the same thing ka a na-ekwu. So ọwụrụ na Igbo ọwụrụ Chukwu ka a na-akpọ ya ọ Amadioha. Amadioha Chukwu just part of one part. I ekwu na this thing before it's part because once you bring the engine ga-generate light. Ịkwa generator ọkụ enwu ịghọtago ịhapụzi ọkụ ịgbapụta generator ọkụ gbajọ generator ọkụ anyụ na gbajọ generator ọkụ ahụ anyụ. So ihe ọwụ engine ka a na-ekwu. Amadioha bụ engine, Chukwu bụ light. Ịghọtara? So ihe a na-ekwu okwu ewu engine ọwụ light because ị na-akpọ Chukwu ịkpọzie Chukwu na jee gbanyụọ generator na akịfie ga-eme. Go off the gen and see what will happen. So bụ na ya amaghị ewu Chukwu but ụnụ amaghị ebe a na-eyuzu ya. You don't know where to use it. Ọ sị gị chụọ ukwu, go and look for the source. That's what we say gị ikpere Chukwu. Ikpere Chukwu bụ na Chukwu ga-ekpe gị ikpe because ya bụ the light. You got to, because light ya ọkụ ya agba gị. Light Chukwu bụ ọkụ, ọ ga-agba gị ọkụ. Ọ gba gị ọkụ ịta iji gba ọfụ. But ọchọ ndị mara hazi Chukwu ị jụọ this person na si ya kedu Chukwu nke ị na-ekwu? Ọkwa Jizọs ka ọ na-akpọ Chukwu. Ọmadị ya na-akọrị ọchọkwa Jizọs ka ọ na-akpọ Chukwu. Onye na-asị na Chukwu adịghị ka gị na-enwe argument. Ihe ọ chọrọ argument isi ya Chukwu dị na then isi oke Jizọs bụkwa na onye oke i believe na Chukwu. Ekwere m na Chukwu, ekwere m na Chukwu nna onye pụrụ m ihe niile. Ekwere m na Chukwu yes. Ndị mbụ ndị ọkpụ na ndị egede yes. Ekene eke kene orie kene afọ kene ngwọ kene ndị mbụ kene ndị ọkpụ na ndị egede ise. Ekwere m ekwe. Ndị Igbo na-eme apụtasị Igbo kwenu ndị mmadụ etie ya ọbara akụ me last time ewere jụ hazi ya nwanne Igbo kwere nụ gịnị ka unu kwere na ya? Ọ gwakwuru m ihe mbụ gịnị ka anyị kwere na ya? Nkwu Amadioha ọsọ apụọ. Igbo kwenu ya gịnị ka ị kwere na ya? Ị ga-agwa m ihe ọbụla enwa ihe a na-ekwu.
si unu na enwere iwu edebere anyị iwu anyị ga-eso, unu asị mba. Amadioha nyere anyị iwu ya si anyị soro iwu a na-enwe nataghị no man born of a woman shall hurt us. No man born of a woman shall harm us on this planet earth. Mụ na gị nọ n'ime. Go and ask and read history. Nna gị did artwork, nna gị molded calf artwork and live for you for memory. Do this in memory of me. Iburu ya n'efe. Ịma na ịbụ nwa nara akụ nna ya n'iyi. Gịnị wee artwork ihe atụrụ atụ? Gịnị wee artwork ihe atụrụ atụ, ihe apịrị apị? Ihe apịrị apị isi artwork. Ndị a bụrụ ihe nna gị debere gị. There was no photography image in ancient days. Ihe apịrị apị, we use them as messages, images, information and all that. Ndị nkịtị na-asa ahụ n'afọ apụta burie kọwa nonsense. Ha ji gbanwa nnụnụ na-eji wee fere, ha ji wee mara their ancestors. Nwanne na-eta ancestor bụ ure. If you cannot define your own story of your own ancestors, that means your ancestors has been rejected you. You have been rejected. Because you don't need somebody from Rome to interpret your knowledge, your own knowledge within your genetic may interpret for you. A shameful thing, the highest shame on this earth is only Igbo. He believe na all these foreign gods is a shame. Had it been na ndị Igbo enweghị something like that, it's okay. Nobody knows everything. Onye macha ihe niile. But once onye nna ya nọ anaeze anaghị eji ọkụ mmụọ ka nke mma, absolutely. So onweghị mgbe nna nna anyị ga-abịa gwa anyị all those information we have said them every day by day. You don't care. So your suffering ka ọ ka na Genesis, because you don't care to solve you don't care. You go to YouTube, we have hundreds of videos in Facebook, everywhere. You don't care about your problem. Onye pụta gwa m nọ Nigeria bụ problem, ama m yọra. Onye pụta sị m now today na Nigeria bụ problem, ama m ya aka ntị. Ịma why? Mmasị ya aka ntị, njụọ ya Nigeria onye ọgba afa ya. Nigeria bụ afa mmadụ. No, isi mba. Then what is naanị Igbo? O nwere Igbo onye any Igbo gọvanọ bụ onye Hausa? Enwere any Igbo gọvanọ bụ onye Hausa? Ajụjụ ka m na-ajụ. If the answer is no, then what happened? Buhari run 4 times election. Buhari run 4 times. So if Fulani owns the Nigeria, why should Buhari run 4 times? Ọwụ na Fulani nwe Nigeria, kedu ihe mere Buhari ji were run 4 times candidate? Ọ fọrọ Buhari 1 year, some years ka ọchịchị ya gaa. Ke plan ị na-eme? Enwe plan ị na-eme? Ọ fọrọ Buhari some few years, Buhari achịsịa. You have no plan. The peace na-agwa m na they are enslaving you. Nigeria is our problem. In my land, you don't have a land. You don't a land. Inweghị ani. So ihe na-akwu ndị gọọmenti ahụ ị na-agwa, they know you very well. You got that? Because ha ma na ịmara ihe ị na-akọ. That is why ha ga-etiri gị mee gị ihe ọbụla tụrụ ha. Because ha ma na ịmara ihe ị na-akọ. Because enwe n'anya enwere ihe mere ihe ahụ ị na-ekwu, enweghị backup. Enweghị backup. Amụrụ gị n'obodo, nye gị paspọtụ n'obodo ahụ, ịnọkọta one day binye rebel against the system. Isi na system enweghị ha ga-eme gị. Ịma na iwu rebel, you don't know. Ịnụọ nwaanyị, nwunye gị ọnwa gị pụta kpasuo gị witie ya ihe, nwa gị kpasuo gị witie ya ihe every day by day. It's the same thing. Because ka onye nyere gị certificate, birth certificate, ka onye who gave you birth certificate
So kezi what is ka ihe na cause, because you don't understand, you have been fooled. Ndị ndozi ọdịnala, we are starting education from zero. You are starting new as a new person through the system. Ọ na graduate then, and it's also ihe I need the professionals. You must graduated as a professional in this institution, then we can count you, put you in the side ebe ị graduate ihe na-eme. Ọwụ no electrical engineer ka ịbụ, anyị etinye gị side ndị electrical engineer. Ọwụkwa no mechanical engineer, you go there. You must graduate, you must study and finish your course and graduate. Period. So that you become a new person. I need the unprofessional na Igbo, not even single one. We don't need any single unprofessional na Igbo. No, you must nwele ihe na-eme. Ndị Igbo kwuchara okwu si akara aka. Ndị Igbo kwuchara okwu si akara aka. So ọ bụrụ ndị Igbo kwusiri okwu si akara aka, that means it's an obligation for us to make sure that every single of our children have akara aka. It's our obligation. So when they don't be a useless father, you can't be a useless father. How can you be a father and your child is useless? You don't have merit to be a, you don't have one. You don't, if I am your child, I will not call you a father. If I am your child, I will not call you a father. You father a children without nothing, no plan, no single plan, and you something kind of rubbish. In Nigeria is our problem. Nigeria must give you freedom. Mbro your son, if you are in Nigeria, you must give you freedom. I reject you as a father. I will reject you as a father. Yes. That in Obakarakam. If you are here, you come to this place, mom here, in this is Serengeti, and leave me empty. Even this young man come to speak, he still look the other side and talk nonsense. Man, that rubbish. If I am your child, I will reject you, because you must make sure that your children, your child have akaraka. That is the destiny. One echiche bụ wheel drive. Is your wheel drive. You must have a wheel. It's as simple as ABCD. Take a mmadụ ga-esi amụsị nwa, hapụ nwa ya just like that. Just like that. Nwa na ọtụrụ mmanụ. Ọ dịghị mma. Ị ga-enidiri ịgbagide mbọ, look for the best, who go nwa gị up, so that your child will have future. Ndị ndozi ọdịnala apụta na-eseti a pace so that you can move ahead. You cannot dị na nonsense. Nwanne, ọ bụrụ na ọ bụghị ya, ọ bụrụ na a nwere ka a na-esi eme ihe a na-eme efe otu a, ndị pastọ eme efe mmadụ adasị ya. Nwanne, mfe aka otu ọ na-adasị ya n'ala, because unu na-ete mmadụ ure. Ihe anyị nidiri wụ ka every single Igbo man, every single, as long as ị kwere n'ihe otu kwuru, because Igbo na-ekwe n'aka. Ọwụ ndị Igbo bidoro ikwe n'aka. Gịnị bụ aka? Ise. Ịgba na aka na ise. Ikwe n'aka, ikwe n'aka. Eke, Orie, Afọ, Nkwọ, ise. Ikwe n'aka. Ọ ndị Igbo kwere n'aka before ndị mmadụ kwere n'aka. So ọ bụrụ na ị bụrụ onye Igbo kwere n'ihe otu kwuru, ị ga-enwe akara aka. It's normal. All normal ka ọ bụ, is normal, simple. Is all your responsibility as a human being to help. All we home. That is how life work. So mmadụ agaghị apụta na mụọ nwa, mụsịa nwa, hapụ ya nwa ozu echi obezuo m ochi. Oru echi ọba tọrọ nwa m. Nwanne echi ọ tụọ nwa aka ime, nwa aka ego ime. Nwanne nke ọzọ ọ tụọ Ifeọma ime. Nwanne nke ọzọ ọ tụọ Mgborie ime. Ọ ihe anyị ga-afụ. Isi ndị Igbo na village ọ na-agba ọsọ. Maka gịnị? Unu mụsịrị nwa azụghị azụ. Ọ ghọrọ anyị vampire na society. Unu mụsịrị nwa hapụ ya, ọ ghọrọ anyị vampire. Isi anyị gbachi nkịtị. Ndị Igbo nwere family planning. Mgbe ndị ochie ndị Igbo na-asị ibi ugwu. Ibi ugwu bụ family planning. Ibi ugwu bụ family planning. But unu amaghị na family planning ka nna gị na gị plan ụgwọ ngị bikwe ugwu.
so ewere circumcision wee mara gị atụ. Ọkwa ihe amụmatụ ikpekere ugboro atụ n'ihu si gị bie ugwu nke mụchikwere ihe niile fere nwanne. Ọ na-agbakwa ka mmiri, ọ na-agba ka mmiri, bikwe ya ebie. Mba, ị na-anyụ gwomgwomgwomgwomgwomgwom ịnyụchi ebe na-ajụ gị sị na Chukwu ga-azụ nwa, na Chukwu wetara nwa, Chukwu ga-azụ. Oke, Chukwu ga-azụ ịgbada ọfụ iwe ka ọwụda ke ha na-akpọ ya keke na pep, keke na pep. Ọkwa Chukwu ga-azụ nwa, trọk, ọkada, Chukwu ga-azụ nwa. Yes, ọkwa Chukwu na-azụ ya 35 degree heavy sun, ọnọdụ ya Chukwu na-azụ ya. Ụmụ ibe, there is only one way. Ndozi ọdịnala Igbo, ụmụ anyị secured for future. Hapụ gọọmenti aka ka gọọmenti raga aka. Any day you are ready, build up a political structure better than what you have now, but first educate the children first, so that they can mara ihe nwa akara aka, then they will become a better politicians tomorrow. Then they will run, they will win. Simple. They will run, they will win. Onwere ihe, there is nothing taking you away from being Nigerian president, only iberiberism. So ihe mere gị iwu Nigerian president iberiberism. You have largest number, largest ndị Igbo 80% population in Nigeria with enough money. So ihe na-enweghị bụ uche. Ịghọtago? So ihe na-enweghị bụ 80% population with enough cash. So ihe na-enweghị bụ uche. That is why eji wee na-eru uru gị na-ebe akwa. Agwaghị eziokwu ibe akwa, eruru oge ibe akwa, ihe ọbụla emere gị ibe akwa. Enweghị nke dị ndụ, ya ha anụ, ya ha eso, ya ha afụ, ya ha ekwu. Enwere nke dị mma. Adị mma polisi, adị mma kọtụma. Ịma ha na agụba ama onye kpụrụ isi. Ịma ha na agụba ama onye ọ kpụrụ isi, nwanne. Agụba ama onye ọ kpụrụ isi. Before Abraham, Jesus was. Before Abraham, Jesus was. Behold, is in Njoku. You got to go. Behold, is in Njoku. Before Abraham, there was Jesus. That God will say, behold, is in Njoku. But then nwere ike ịmara ihe bụ Njoku. Ichekwa n'ọwụ ife anyị Njoku, nọ ya bụ Njoku. Ọ bụrụ eziokwu. Ife ji ọkụ bụ the sun disk. Biko ya bụ ife ji ọkụ, the sun disk. So ndị Igbo chọrọ ime education, akpọdo ya isi naanị. Osizie n'afọ, ri ya maka nọ n'afọ ka anyị nọ. Osi n'afọ ri ya tụ eke. Because o si na eke gbatuo, ọ ga-esikwa n'afọ ri. Because the same way you come, the same way you go. But they got an ihe a na-akọ. In the beginning, there was. In the end, there was. So all ihe ndị na mbido dịkwa na mgbụsị. Isi na ọdụ, ndị Igbo nwere ikwe nwa aka ọdụ, ọ sịghị ikwe na aka ọdụ. Igbo kwenu, ya. Igbo kwenu, ya. Igbo kwezuonu, aṅụrụ mmanya jewara. Ejụọ ha sị ya nwanne kedu ihe ekwere na ya. Onye ọbụla ghe ọnụ ka o kpuchie. Asị Amadioha. Onye igwe ya Amadioha o si n'azụ ụlọ pụọ. Oche nọ nke ha na-asị na ndị ọrụ anụ na-eme. Nwanne ọ bụrụ ya. Onye ọbụla nwere right to do whatever they like. It's a free world. But the bird of the same feathers, they flies together. So ọwụ na ị chọrọ inwe a better Igbo land, the good men should work together and build a better society for ndị Igbo. That is simple as ABCD. Ị gaghị eme expect ka onye ọbụla mara ihe ọ bụla eziokwu. It's impossible. Mkpịsị aka niile abụrụ ofu. Onye ọbụla can never mara ihe. It's not possible because if you want to tune radio, there are thousands of frequencies you have to choose. There are so many fishes in the river, but there are some you like best. Ị gaa na restaurant nwanne nwere ofe egusi, nwe ofe onugbo, nwe ofe ọha nke ruru gị irie. Life is a restaurant. Restaurant. Gee ntị ọfụma. Restaurant, to restaurant. Ebe anyị nọ bụ ụwa restaurant. So anyị bịara iri ndị anyị nọ n'obi ka anyị yie nri, anyị richikwe na anyị emuvu. Anyị bịara ịgba nkwụ ka anyị gbara fuel, anyị awakwa nwanne ọkwa ihe anyị nọ. So ọ kara anyị mma na anyị ji nwayọ dozie anyị Igbo.
onwego egedozira ndị nkịtị agaghị eme ya. Ndị nkịtị nọ in large number, yes, but ha agaghị emenwe. They cannot, because they are not capable. They are incapable. That's why you see them in large number. And I agaghị ekwo because ha nọ in large number. Ha pụkwazie nkịtị. Mba nụnụ, ọdịrọ mma nwanne, cheki enienu, ọdịrọ mma. So the best thing anyị ga-eme bụ ịgbasi mbọ ike. Ọ ga-adịkwa difficult, ọdịrọkwa easy, but at least lay the education foundation, make sure na I create skills akara aka n'ala Igbo. Then onye ọbụla nwere akara aka enwe ihe nyere ya omume, because o need ịga na Japan, o need ịga China to get all those things. Ọ ga-eme ya n'aka ya. Nna nna anyị rụrụ nka na ụzụ na Ọkigwe, rụọ na Igbo Ukwu, rụọ na Ọpị, rụọ na Nsụka. Ha agbaghị China nke ha ji agba India. Rụọ na Leja, ha agbaghị Turkey nke ha ji agba America. So nwanne, if they do all those things in their own land without going anywhere to get it, so teach them, they will understand and they will learn, but catch them young. That's why they say na rapụ ụmụaka ka ha bịakwute m, n'ihi na eze n'igwe bụ ndị dị otu a ka akwadobere. A child is God. Amadioha bụ the child, because that is the light. You see, ife ji ọkụ bụ that child, bụ ife ji ọkụ. They owns tomorrow, but to give them that light, they will take it to the extreme end. Rapụ ụmụaka ka ha bịakwute m, n'ihi na ala eze n'igwe bụ ndị dị otu a ka akwadobere. Ụmụazị, as long as women is still giving birth, there is hope and there is future. Rapụ ndị a na-akọ nonsense, they don't understand life. Rapụ ha, they can destroy you because they are virus looking for someone to infect. Human being is just a spam. It's just a spam, because in computer, spam means something that moves in large number without a specific direction. That is what human beings are. So there must be checkmate, what is called antivirus, to crush those unrepentant and useless spam moving in a wrong direction. There is, and there have ever been, the Igbo kpọrọ Amosu. And the Igbo law is called Amosu. The law of Igbo land is called Amosu. The chemical reaction. Chemical reaction is chemical reaction. Ọ bụrụ na ị ma na ị nọrọ na engineer laboratory, ị kwesịrị ime ihe a na-akpọ chemical reaction. Nwanne, ịghọtago? So if you want to create a life for yourself, better for living, you can. Nobody is stopping you. Stop disturbing peace of people. Stop disturbing people peace. You need to stop people's peace. Stop disturbing their peace. Onwegi onye jigi here. Nobody is holding you. Only Amadioha that creates. That's what is holding you, nothing more, nothing else. Because there is a law that governs this place. You violated the law, so you are suffering of violation. If you go back and put up the place, your sufferings will disappear. Ị na-ayọ ọya ịṅụ ọgwụ ọrịa gaa na nwanne hoha, isi na-awa gị na-aṅụ ọgwụ afọ ọrụrụ, ọrịa gaa ga ana. Ihe na-eme ga na-eme gị until you ṅụọ the right medicine, your sickness vamoose, disappear. It's as simple as that. So ndozi ọdịnala bụ ebe ndụ dị. The only people ga-ewetara anyị ihe a na-akpọ Igbo heritage nke ọgụgụ a na-agụ. Ndị Igbo na-egbu akwụ. Igbu akwụ bụ igbu akwụ, igbu ya, igbu ahụ ya. Igbuchasị akwụ aha, igbu ya, wepụta mmanụ ya. Ọkwa ya, igbuo dị akwụ ga ihe na-eme, iburu eje n'igwu akwụ, gbuo ya, gbupụta mmanụ ya. Ọ ya bụ akwụkwọ. Ịgụ akwụkwọ bụ igbu akwụ, igbu akwụ, igbupụta ya, gbupụta ya, wepụta mmanụ ya. Ọ ya bụ igbu akwụ. Ndị Igbo na-ete mmanya mana agaghịzi m agwa ụnụ nke ahụ. Ịghọtago? Because igbu akwụ a bụrụ jos, that iwepụta mmanya ahụ izi, mmanụ ahụ izi highest concept n'onwe ya. Nsọ ala bụ ife efe to fly, wee rụọ plane. But ịghọtara n'ihe a na-akọ nwanne. Ịghọtago? Iwe ogbodiri aghọta efe ka amakwana mgbe ekere eke ụkwa na ofe ka ama mgbe ekere eke ụkwa. Ịghọtara? Mgbe nna nna anyị ha
mara electricity fabak ọkụ nna nna anyị ha ma ọkụ nna nna nwere ite a na-akpọ ite ọkụ ịghọtago ọkụ a na-eji esi nri mgbe nna nna anyị ha ma electricity otego bụrụ ihe taa so ha debere gị dị mfọ because life moves ha mana mgbe ọbụla erughị at that level of electricity use this information to generate it that the same thing ahụ ha gwara gị every day by day eji ekpe ekpere ka anyị kene eke kene orie kene afọ kene nkwọ kene ndị mbụ kene ndị ọkpụ na ndị ekete ise igbo ekwene and ikwe ha na onwuo ikwe ha na ozugbo onwuo ọkụ enwu akụ ekwekụọ ama agba bụ na ọkụ enwu na ekwekụọ ama agba it's as simple as that. So nwanne ọ ga-adịrị gị na mma ndị kwere n'ihe otu kwuru ịghọtago obere oge anyị ga-ebido mass gathering just ka anyị finish o nwere ụmụ ihe anyị jigasị n'aka anyị finish anyị ebido mass gathering of our people anywhere ị ga-ekwe n'ihe otu ikwe n'ihe otu kwuru nwe ha ji ga-eme ikwe n'ihe otu kwuru then we begin to educate you as a student egosi ya then you graduate there's courses ka nkụ according to Igbo cosmology according to Igbo understanding of life you choose your course egosi ya graduate then igosikwe na ya enye gị master degree jeje mere anyị master mee research all those things mere iwepụtara anyị the result so that ka ị nwee ike inye aka dozie obodo anyị ọmụ mebiri so ị ga-ewe igbete ndị Igbo nwere ọgaranya bụ philanthropist ịghọtago philanthropist ogbenye bụ sociologist ịghọtara so ọ bụ ndị Igbo nkwere mfụ nwee nkwụ nwere ihe a na-enweghị but for you ogbenye wụ mana ogbenye nwe pụọ na ogbenye n'ọnụ Igbo means sociologist bụghị poor man ya mara ihe poor man na Igbo nwere ihe dịka poor man we don't have it because onye ọbụla nwere ala obi na ala Igbo bụ compulsory so okekwenye meziri mmadụ pụọ aghọta amụghị na-akọ na ama m ihe ndị a na-akọ ihe ama m ihe ndị a ndị aghọ ndị Igbo na so ọ ga-akara gị mma na ijere na ọgbakọ ndị nsọ ala ebe ndị nsọ ala na-agbakọ jee ebe ahụ jee kwere n'ihe otu kwuru ikwere n'ihe otu kwuru egbughara gị ahịa isoro mebe ihe ha na-eme gụọ akwụkwọ egosi akwụkwọ ịgrajueti ịpas ya enye gị akara aka iwere akara aka gị jebe ịghọrọ mmadụ no nso can never ever stay here nọdụ ebe a gwa gị ihe unu ga-eme na ọgbakọ unu ọ bụrụ eziokwu the constitution or protocol ekwuru ihe niile ahụ na ya n'ime unu ji n'aka unu nwere ihe gbasara unu daa iwu unu ejide unu nwere iwu unu jide iwu Amadioha ọkwa ọ nọ ebe ahụ ọ nọ ebe niile n'ụwa niile n'Europe ihe ọ nọ ya ọ na America all depend on your own translation to it simple so ọ bụrụ na iji ebe ahụ fọkụ ọp ndị ọgbakọ ga-ejide gị ndị gị na agbakọ ejide gị ịdara iwu ejide gị n'iwu so onweghị ihe gbasara m gị ghara isi na ọgọ nọ ebe a na-agba onye nọ ebe mụnwa ọbụrụ ọgwụ ọrịkwara ụlọ ịghọtago so ụmụ ibe ịbụrụ onye Igbo ị ga-ekwe n'ihe otu kwuru because ọwụ na ọwụghị ya nnukwu ikwuru Igbo kwenu ya gị na aka n'anya ọwụ na ikwe n'ihe otu kwuru nnukwu ka esi Igbo kwenu aka n'anya ọnọdụ ugo onwe onye ọbụla si Igbo kwenu o kweghị n'ihe otu kwuru ihe ga-eme ya pịa n'anya ozugbo gbuo onye ọjọọ nke ihe isi gịnị ka Igbo kwenye isi nwoke m gịnị ka Igbo kwenye ozugbo onye ọbụla ịfụrụ ọ sịghị Igbo kwenu isi ya ikwere n'ihe otu kwuru ọ sịghị gịnị bụ otu kwuru n'aka n'anya ozugbo n'anya anya ọ sịghị nwaanyị isi ya nwanne next time ka m gwara nọgịdatị Igbo kwenu aha n'ọnụ Igbo kwenu aha nọmọ ịghọtago tọlesi ma onye kwere n'ihe otu kwuru yes ọwụ ndị agha kwere n'ihe otu kwuru ọha nwa ka anyị ma bring your people ndị agha wee enyi gị gather them bring them gwa ha na ihe awụrụ ibe ndị a na-egbu ọgụ abịa ihe no si ha bi ya na ihe anyị chọrọ future in a higher level
tell them nwanne anaghị akarị ịgụ akwụkwọ akarị, ịghọtago? So as long as anaghị akarị ịgụ akwụkwọ akarị, nwanne nwe na ịma ihe ọ na-ezu amamihe ọ na-ezu ezu, amamihe anaghị ezu ezu na ọsọkwa gị nwee ego ị na-edu n'ụwa, there must be something lacking in your life, ịghọtago? Si ya nwanne batara anyị hie, anyị chọrọ ọdịmma nke nwanne anyị gadasị onwe ya ọfụma, we can do better n'ala Igbo. A sị na anyị kọma milion ọgba ụfụfụ, ndị isi dị mma, ọ bụrụ ndị beribe, ndị isi dị mma, only few people of them gather together, they can do better. Anyị doziere ya obodo anyị n'aka anyị. Ndị a na-awụgharị n'ala Igbo ihe ha na-ediri ọrụ, keep them employment, case close. Ọnwụ na anyị mebe ọfụma, aka agbawote anyị ga-enye ha free school, bịa gụọ akwụkwọ for free, ha gụsịa ha enwe aka ọrụ. Kịta anyị aka dị ha anyị nwanne, aka dịrị anyị echi, mgbe ọ bụ na aka dị anyị, we plan it. Ala Igbo niile anyị ga-arụ heritage center with education process free, egosia to university level, graduate. But one single thing ka anyị ga-enye gị, you must make sure that na ị nwere anwa hapụ ala Igbo jee na Lagos ma ugwu Awụsa ga arụba ọrụ, anyị kpara gị aka, ya agbaghị mmanụ dị ọkụ na ntị. After ka ị gụsịrị dị akwụkwọ a n'ala Igbo, you must stay here and develop that thing. You must develop that thing ị gụrụ. Ọ bụghị egosi ya dị akwụkwọ ị nawara Ghana jeje rụbazie ọrụ wit ego anyị a na-akụ ụdị akwụkwọ ha akọ. Nwanne mba, ị ga-agụ n'ala Igbo nye aka doziere anyị obodo anyị. Ọ ihe anyị ji wee zụọ gị n'akwụkwọ. Anyị ga na mgbe ndị ndozi ọdịnala ga-emecha na free visa, anyị gaa na Ghana, anyị etinye free visa na Ghana na free visa n'ala Igbo. Ọnwụ na ịmara akwụkwọ, because m mara ha enwe kurikulum, anyị ji kurikulum. Ịmara akwụkwọ, anyị enyeghị kurikulum. Bịa n'ala Igbo igosi ya dị akwụkwọ, igwunye die enye gị ọfa nọdụ ọfụma n'ala Igbo, ihe njejere obodo anyị. Mana anyị nidiri ndị ga-edoziri anyị ala Igbo, ọ bụla gị mebiri ya ndị atịkwa aka ụdị ahụ akọ. Onye ọbụla ga-eti ikpe aka, ọkwa ha ihe ụnụ na-akọ. Onye ọbụla gwara gị about Nigerian gọọmenti asị nwanne tiati ebe apụ, ọ ndị na-ebutere anyị nsogbu, ndị enwe solution. Ịghọtago? Tia nwanne bịa ka enye aka dozie obodo, a na-ekwu ihe ọzọ. Ọ bụrụ ya ka anyị na-akọ. You must graduate. Mgbe ọ bụla, don't worry yourself, mgbe ọ bụla aka dịara anyị free education, ọwụzie na ejozie anyị eje kpọọ ndị eke gwa ha na onye a na-emebiri anyị obodo, si kpọchie ya, anyị kpọchie gị na nga, kpọchie kpọpụrụ anyị tibi na anyị ga eze anyị si na village anyị pụọ. Go out from our village, si ebe ị chọghị ịrụ ọrụ, ị chọghị ịgụ akwụkwọ, ka ihe na-eme ihe, you are a criminal, Igbo onye ori, ti ebe a pụọrọ anyị, get out from our village. Anyị achọghị ndị ochie na ndị amaghị. Onye ọbụla na ebe a ga-ekwesịrị ịgwanne, you must go to school here. Onye go free school here. Isi ọgịnị akara aka demand and supply, ka ihe ọzọ ị chọrọ. Isi mba ị ga-anụ nkịtị ekerịta ife na abụ ndị mmadụ jebe akwụkwọ, jebe ọrụ, ị na-adụgharị na street, ị na-achọ gịnị ka ị na-achọ? Anyị ga-achọ isi na village a pụrụ anyị, nna gwa gị eziokwu, pụọrọ anyị ebe a. Ị gaghị abụ anụ elu, ị gaghị abụ anụ ala, ị ga-agbara aka na ọgbara aka nwaanyị. Mmadụ agaghị agbara aka na ọgbara. Ihe ala Igbo dị pọs, idozi ala Igbo otu a, ala Igbo idozi ala Igbo otu a. Mana first of all, yipụgodi that old cloth, yipụ akwa ahụ iyi chinchi na n'ime, yipụ akwa ahụ chinchi nọ n'ime first, then we see a new light. Otu a ntị afụzi n'afọ ịfụba clear. Ihe kpuchiri gị anya wụ akwa chinchi ahụ iyi, akwa chinchi ahụ. They are killing us. Hey, UN you see, America you see, Europe you see, they are killing us. All that chinchi na-ata gị, chinchi na-ata gị datịrị ịmaghị. All chinchi na-ata gị datịrị until you remove that cloth to chinchi ahụ nọ n'ime. They kill us to 3.5 million. Hey, they are killing us again. Hey, you see now, see them now. Hey, Boko Haram is coming, Hausa Fulani is coming, they are coming to kill us. They kill us. Chinchi, ọkwa chinchi na-ata gị datịrị ịmaghị. Nwanne ya ahụ chinchi. Ọkwa chinchi na chinchi chinchi atapụta gị anya. Nwanne ime ihe ị ga-eme n'ime abalị, yipụ dị akwa ijezi oye ebe ndị mmadụ na-agaghị afụ ya, kpọọ ya ọgba dị akwa ọkụ. Ịgba dị akwa ọkụ, chinchi ga na straight ahead.
ịgba dị akwa ọkụ iwuru a happy man on life. Ifu na that na-enye gị nsogbu misery ọwụ that akwa ahụ iyi, ọwụ akwa ahụ iyi na-enye ọkwa akwa ahụ igbe ọbụla iyi dị akwa sọsọ afụ vampire they kill us they meet us they itinye na Facebook ozugbo itinye sọsọ ihe ị ga na-achọ Boko Haram movie ha ọ na-abịa sọsọ ihe ga na-achọ na Facebook bụ datin ke mbọsị Naijiria na-emebi ka ihe mgbe ihe ọjọọ ga-eme isi ihe ọjọọ isi evil sọsọ ihe ya ka ị ga na-achọ na Facebook everywhere sọsọ ya ihe na-eme gị na-ewe iwe ihe na-eme gị na-ewe iwe ka ị na-achọ ị naghị achọ ihe na-eme gị obi adịghị mma sọsọ ihe na-eme gị na-ewe iwe. Look at your life. How can mmadụ ga-esi apụta ụwa na-achọ ihe na-eme ya ọ na-ewe iwe? How? Biko kedu ka mmadụ ga-esi apụta ụwa na-achọ ihe na-eme ya ọ na-ewe iwe? Check good thing. The best thing wu jipụta dị akwa gbaa ya ọkụ. Ịgba dị akwa ọkụ mgbe ọbụla aggressiveness, ijighị pin, ijighị mma, ijighị ntu, ijighị rezọ ka ihe na-abara ọgụgụ isi nkịta ijighị kede bụzikwana kekwenye ihe na-akọzikwana nwanne. Ịdịghị mma polisi, ịdịghị mma kọtụma ị na-akọ onye ka ị na-akọrọ. So nwanne ọkụ otu a ka ọ ka m n'ọnụ asị m were ịnyịnya gaa na mmiri were m ega, mana asịzi mmenya fe ọzọ ka ọ ṅụọ mmiri nwanne ndị oruoro ịga na restọrantị nwanne ịdịmandị ya ọ bụ nga isiri ofe na ofe atọghị ụtọ nwanne rie nye otu agba nga isiri ya na nwanne gaa ya nga isiri dị ofe a ose ọ dị ya ka onye tinyere ya ose nnu ọṅara ya ka onye tinyere ya nnu ngwasiri ya. Mgbe a mụrụ gị n'ụwa enweghị afụfụ dị mbesi na mgbe ogwumagala ka okpoko si na mgbe a mụrụ ya enu na na-adịghị nne ya nwụọ onye ya n'isi ya na ya mere isi eji wee buo ibu ibugo ya mgbe a mụrụ gị nweghị nsogbu abịa iburu ya tinye n'isi gị isi aza anyị kịta na gị si aga iwu okpoko sizi aga isi okpoko buru ibu ka ihe mere okpoko n'isi okpoko buru nne ya n'isi ya isi aza ọkwa ngụwa dịrị nne gị ha n'isi isi ga-aza ị na-eti nna na-ekwe isi anyị gbuo mo BBC ọkwa nga ibuoro nne gị nie n'isi ọ nge na because enu na na-adịghị mgbe a mụrụ gị. That is it. Mgbe a mụrụ nwatakịrị enweghị edeba because everything dị open. Ị gazie n'ọhịa je gbaa nza pụta ihe na complain room gị na complain room gịnị ka na complain room ụlọ akwụkwọ nkịtị ụlọ akwụkwọ nke anyị na-ekwu ebe a gọvanọ anyị skuulu ejikere ụlọ akwụkwọ kere nke ụlọ akwụkwọ bekee ya o ticha nke a o ticha ndị rekruturu ebe ka a gụrụ ticha nwa ebe ticha mgbe ọbụla ha bụ ụtarị n'aka ya o ticha ya o military men na Nigeria ticha o military men ka ha o ya o ticha ndị a na-ụtarị 24 hours ị ka na-ekwu ozugbo n'ụwa kata mana ụta ka esi eme nwa ọkwa ka ebere enye ụmụahịa nwatakịrị bịa n'ụlọ akwụkwọ na-ama jijiji ịjụ ya ka afa ya ọkụja ọkwa ka ebere enye ụmụahịa nwatakịrị ịjụ ya afa ya ọkụja nke aka nwatakịrị gacha skuul bata isi aka ya mụtara skuul nwe mụta ọ bụrụ na isi na-asị nwa gị bata jụọ ya ka ihe ọ mụtara na ana m ekwu ndị skuul amụka m nke nwa gị na-eje biko ịghọtara. So ụmụ ibe ka m jee na enwere ndị akpọkọrọ ha m na fon so a sị na ọ ga-adụrụ na mma anyị ga-ekene ekene ori ekene afọ kene ngwọ kene ndị mbụ kene ndị ọbụla ndị egede gwanụ ndị Igbo ibe m ndị bụ ndị Igbo ibe m ndị kwere n'ihe otu kwuru n'ọdịnala ndozi ọdịnala Igbo abịago idozi ọdịnala Igbo
kpọbatanụ ha, ọwụhụ mụnwa. Let them not be loyal to me, let them be loyal to Amadioha. Ha kwere n'ihe otu kwuru. Eke na Orie na Afọ na Nkwọ, ndị mbụ ndị ọkpụ na ndị egede ise. Eke na Orie na Afọ na Nkwọ, ndị mbụ ndị ọkpụ na ndị egede ise. Eke na Orie na Afọ na Nkwọ, ndị mbụ ndị ọkpụ na ndị egede ise. Ekwere n'ihe otu kwuru. Kpọbata ha, gị na ha kwere n'ihe otu kwuru. Then gwazie anyị ma anyị enyezie gị akwụkwọ, the rules and regulation unu ga-eji wee na-ama na-eji onwe unu. O nwere ihe gbasara mma. Ihe gbasara m bụ only to be loyal to the land, help develop the land. Nwere ihe m sị gị nye m mbọsị nna aga ego ịwụta mma m aka ntị olesi ma ọ bụ ego eji arụ ọrụ m sị gị nye m n'aka inyekwere m. Nwere ihe eji eme point to that, not me. Nwere m jego ga-eme. But an Igbo, I pledge I must help develop the land. That is my pledge. Kedu where we your pledge? I don't have any responsibility for you. My responsibility is the land. So enwere m any loyal to you. My loyalty is the land. So kedu ihe na-akọ? Kedu what is your own loyalty about your land? Kedu ihe chọrọ ime anị gị? Maka ndị be anyị ga na-akụgheri gịnị ka ọ na-ekwu? Ọ na-ekwu okwu, ọ na-ekwu okwu. Kedu mbọsị ọ ga-ebido ọrụ anụ ọhịa? Ichicha ka echicha na-eme na akwụkwọ. What does teacher does in school? Ọ bụrụ okwu ọ na-ekwu. Ọgwa okwu ahụ o kwuru ka ndị mmadụ ji wee rụọ, ndị ị gasịrị ikwucha gesie ntị n'ihe o kwuru, ijeje rụọ plen, rụọ moto. Ọ ticha rụrụ dị moto ka ya rụrụ dị plen. Ọ ticha rụrụ dị moto ka ya rụrụ dị plen. Mbọsị ọ ga-ebido ọrụ, ị na-eche mbọsị o bidoro ka ọ rụcha aka ịbịa goro. Kịtịkpa na-enweghị nwanne. Nwere onye sị nna nwanne don't worry mbọsị imesịa ka ịbịa goro. Can you imagine? Ndị a bụ ndị a na-egwa a ga-enye ha exile n'ala Igbo. Ụdị ndị a exile n'ala Igbo. I need a pure disciplined society. Ụdị useless kind of these people, don't bring them near you. Ha rụsịa ka ịbịa goro. Onye nwa with this contribution ị ga-eme to your own land, but you want the land. Ịchọ ka Nigeria nye gị the land, but your own contribution bụ ka anụ mesi unu mesịa ka ịbịa goro. We will join later. We will join later mgbe ihe na-eme ọfụma anyị joinizie. Can you imagine useless people? But you crying for Nigeria, ị na-ebe akwa mana ị na-achọ nke edoziri edozi ka ịbịazie piri. Anyị rụsịa dozisie ya ịbịa piri ya. You never see anything. Ị mabeghị ihe a na-akọ. Ọ mgbe time ruoro iwe mana discipline. Ọ dịghị easy to be discipline. I chere ọ dị easy ịga na nwa obodo ị ga-eme ịga ịtụpụ sịga na street ijebe nga na ịtọsụ nwụcha sịga tụpụ na street. E nwere obodo ị ga-eme ịga n'Europe a ịnwụọ sịga dịsa na street ije nga. Nwere ike ịmabeghị datin. And ndị mmadụ anaghị atụpụ sịga na street. Nke anyị bụ onye nwụsị aka ọtọ si na window fepia. Enwụsị aka ọtọ si na window fepia. Ịjụọ ya ọsọ si Nigeria they are killing us. Pure water ịnwụsị ya si na window tụpụ ya ịbịa na asị m they are killing you. Ndị mmadụ udo dịkwa ụmụ ibe ka m jee mere ihe ọzọ biko gazi na echi.